One day unu ga-ebido ịnụ that na ndị Burkina Faso na-achụ ndị Igbo be anyị. Ịghọtara na ifuru ihe a mebu na Ghana ebe a ndị Ghana na-eprotest maka ndị Igbo be anyị. One day ị ka ya anụ the same story na Burkina Faso. Ịma na apụtala a na-epromote Burkina Faso na-hype Burkina Faso especially ndị Igbo anyị. You understand me? Ndị ọghọlị wee were that opportunity wee baa afịa wee were ụmụnne fa wee bidokwa ịzụ afịa na mmadụ ga-apụtalụ n'ọrụ na Burkina Faso so onye Igbo onye abịaba na ọrụ dị na Burkina Faso. Amara m ụdị ọrụ dị ife a. Do you understand me? Because ịma na ọ ya bụrụ na-agwa unu that na some ndị Igbo anyị na-afọtara ha mmiri. Some of them adịrọ mma imekọ ihe with anybody. Ị na-aghọta ife m na-ekwu? Some of them adịrọ mma imekọ ihe with anybody. Gotago ha eburugo that dia street ọrụ wee banye Burkina Faso and ị na-ekwu asị na street ka anọ na street anything goes. Gotago nke ha mere na Dubai ezuru olufa nke ha megasịrị mana Malaysia ma ọda Arab country ebe iji ụmụ nwaanyị be anyị were atụ mgbere ezuru olufa kịta azị bụ ụmụnne ụmụ nwoke ka fa ji atụ mgbere ịpụtalụ ịkpọ nwanne gị nọ na Nigeria na kọsi anya ego si anya bịaba na onwe kọmpani a ga-ewu ya n'ọrụ na ya ọ gbagotezi unu akọba anụratin ma ndị unu ya nọrọ kpalife ma ndị unu ga-apaki one corner gbazie onye ahụ ya kpọta another person. You understand me? One day unu ka ga-anụ that na ndị Burkina Faso na ha likere ndị Igbo. Ịghọtago? Because amara m ihe na-eme some of our people. Do you understand me? Amara m ihe na-eme some of our people in the name of na a na-achụ ego mmadụ a na-eme ife ọ suppose imene. Iruwe bụ nke ọ bụ na ijelu Burkina Faso asịkwa gị na business ị nwere ike ịmonitor area mara na ọ ka ebe ọ ga-abụ na ebe ọ dabara gị ime business gị. Do you understand me? Mana akwa ifuru na mmadụ nọ na Burkina Faso si gị bịawa na Burkina Faso ma ọ bụ agent nwana si gị bịa na Burkina Faso na o ji wee bụrụ that na ọrụ adịkarịa na Burkina Faso agakwa na onye afọ ntị ndị akwụkwa ndị wayo ji ụmụnne m na Ghana aba atụ mgbere na Burkina Faso. Do you understand me? Unu nụrụ ma nke ọdụkọ global ụmụnne anyị na-akọwa maka ifefe agabigara you know? Do you understand me? Ọ bụrụkwa onye Igbo ọbụla na-asụ Igbo imitiri n'ụzọ ga-ehepụ gị. So many of them bụkwa bandits. I'm telling you. Ka uche gị dịkwa ya.